ekene ndị ichie ekene ọra mma ekene ezumezu ọ ka akpụcha obu ka a na-akpụcha obu ka a na-akpụcha ya wee osi na Chibokwe na ya bụ gbasara akwamozu ma mụ ya o mere na ihe ndị a iwe o wetara iji kene mma ikene ndị ichie ikene ụmụ ọkpụ ikene chie ikene ndị mmiri ikene ndị agwụ ikene arụbunagụ ikene ọdọ ọmụmụ akwali ikene aja ikene ngene ikene ya bụ aja agụ ikene mmiri chie ikene ọlụlụ ikene Matramo Beach bụ mmiri ebe ọ na-agba mbọ bụ Island anyị si na taa a na-akpụchagodo ya bụ osi na Chibokwe dịka anyị ji ovolo na ka anyị na-akpụcha osi na Chibokwe a na-akpụchafụ akala ihe gbasara akwamozu si na tata ovolo anyị ji ka anyị ji were etichi ya arụ anyị na-etichefu ya ọya anyị na-etichefu eri isi ike anyị na-etichefu ya ụchụ na anyị si abido tata gara anyị na-akpụchi ya ka a na-akpụchi onwe ka anyị na-akpụchi onwe anyị ka ibe ndị o weta anyị enye mmụọ a na-akpụchakwu ya ka onye lie ya ọ ga-elite ndụ adụ ka ọ nọ ebe ọ nọ na ọ ga-adụli ya na mma wetu na tata anyị na-akpụchi ihe niile ọ ga-enye mmụọ ihe niile ọ ga-enye ebe ọ ga-anọ wee n'ụlọ mmụọ anyị na-akpụchi